Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 19. Onyenwe anyị, ebe obibi gị bụ ọgbọ anyị site na mgbe Mozis, onye Chineke anyị, ruo ọgbọ anyị. Tupu eme ugwu, tupu inwe site na mgbe ebighị ruo mgbe ebighị, ka e kere gị ụwa. Ụwa ọ bụ na site na Chineke, ị na-eme ka mmadụ bụrụ mbibi. Ọzọ ị na-asị, laghachinụ ụmụ Adam, n'ihi na otu puku afọ n'anya gị dị ka ụnyaahụ mgbe ọ gafeworo dị ka nche n'abalị, na-ekpuchi ha dịka ị na-arahụ ụra. N'ụtụtụ ọ na-eto dịka ma na-eto, ma n'anyasị ọ na-egbutu ahịhịa. N'ụtụtụ ọ na-eto ma na-akpọnwụ, n'ihi na iwe gị agwụla anyị. Sitekwa n'iwe gị, ajọ omume n'ihu gị. Mmehie nzuzo anyị na-eme ka anyị nwee nsogbu, itinyewa anyị n'ime ìhè nke ihu gị. N'ihi na ihe niile n'iwe gị, anyị ụbọchị agafeela, afọ anyị dị ka echiche. Oge ndụ anyị bụ afọ 60. Ọ bụrụkwa na ha dị ike, afọ 80, ma ike ha dị naanị anyị na-agba ọsọ. Onye maara na egwu bụ iwe gị? Kụziere anyị otu a ịgụta ụbọchị anyị, ka anyị wee tinye obi anyị na amamihe. Laghachi, Onyenwe anyị, ruo ole mgbe? Ka obi dajụọ anyị n'ebe ndị ohu gị nọ. Mejuo anyị ebere gị n'ụtụtụ, ka anyị wee ṅụrịa ọṅụ ma ṅụrịa ọṅụ n'ụbọchị anyị niile. Kasa anyị obi dịka ụbọchị ndị megburu anyị si dị, na dịka afọ ndị anyị hụrụ ihe ọjọọ si dị. Ka ahụ ọrụ gị n'ebe ndị ohu gị nọ, ka ebube gị dịkwa n'ahụ ụmụ ha. Ka ịma mma nke Onyenwe anyị Chineke anyị dakwasị anyị, ma duzie ọrụ aka anyị n'ahụ anyị. Ọ bụ na duzie ọrụ aka anyị. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 91. Onye bi n'ebe nzuzo nke Onye kasị elu ga-anọ n'okpuru ndo nke Onye pụrụ ime ihe niile. M ga-asị Onyenwe anyị Chineke m, n'ime ya ka m ga-atụkwasị obi. N'ezie, ọ ga-anapụta gị n'aka onye na-achụ nta na n'aka ajọ ọrịa. Ọ ga-ekpuchi gị n'okpuru nku ya, eziokwu ya ga-abụ nke ọta gị. Ị ga-anọkwa n'okpuru na ọta. Ị gaghị atụ egwu nke abalị, ma ọ bụ akụ na-efe efe n'ehihie, ma ọ bụ ọrịa na-efe efe n'ọchịchịrị, ma ọ bụ nke ndị na-eje ije n'ọrịa na-ebibi ihe n'etiti ehihie. Puku mmadụ ga-ada n'akụkụ gị, puku iri ga-adakwa n'aka nri gị, ma ọ gaghị abịaru gị nso. N'ezie, ị ga-eji anya gị hụ ma hụ ụgwọ ọrụ nke ndị ajọ omume, n'ihi na isiwo, Jehova bụ olileanya m, itinyewo Onye kasị elu n'ebe mgbaba gị. Ọ dịghị ihe ọjọọ ga-abịakwute gị, ọ dịghịkwa ihe otiti ọbụla ga-abịaru ụlọ ikwu gị nso, n'ihi na ọ ga-enye ndị mmụọ ozi ya iwu ka ha chebe gị n'ụzọ gị niile. Ha ga-ebu gị n'aka ha, ka ị wee ghara imerụ ụkwụ gị ahụ n'elu nkume. Ị ga-eje ije n'elu ọdụm, nwa ọdụm na dragọn ahụ ka ị ga-azụ ụkwụ. N'ihi na ọ hụrụ m n'anya, ya mere m ga-anapụta ya. M ga-ebuli ya elu n'ihi na ọ mawo aha m. Ọ ga-akpọku m, m ga-anụkwa ya. M ga-anọnyere ya n'oge nsogbu, m ga-anapụta ya. M ga-enyekwa ya otuto. M ga-eji ndụ dị ogologo mee ka afọ ju ya, gosikwa ya nzọpụta m. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 92. Ọ dị mma nye onye na-enye elu ịkọwapụta obiọma gị, ịbụ abụ iji too Onyenwe anyị. Nye aha gị, o ụtụtụ kacha, na eziokwu gị n'abalị, n'elu ngwa egwu nwere eriri iri, na n'elu une na abụ n'elu ụbọ akwara. N'ihi na ndị na-aṅụrị ọṅụ site n'ọrụ gị, m ga-aṅụrịkwa ọṅụ n'ime gị. Onyenwe anyị, emere m ọrụ aka gị. Onyenwe anyị, lee ka echiche gị si dị ebube nke ukwuu. Ọrụ gị dị ka onye nzuzu, nwoke ga-amaghịkwa ya. Onye nzuzu anaghị aghọta nke a.
Mgbe ndị ajọ omume na-eto dị ka ahịhịa, ndị niile na-eme ihe ọjọọ na-etokwa eto, ka a ga-ebibi ha ruo mgbe ebighị ebi. Ma gị onwe gị, Onyenwe anyị, bụ onye kasị elu ruo mgbe ebighị ebi, n'ihi na lee ndị iro gị, Onyenwe anyị, n'ihi na lee ndị iro gị ga-ala n'iyi. A ga-ebibi ndị niile na-eme ihe ọjọọ, ma ị ga-ebuli mpi m elu dịka ùbe. A ga-etekwa m mmanụ ọhụrụ. Anya m ga-ahụkwa ọchịchọ m megide ndị iro m. Ntị m ga-anụkwa ọchịchọ m megide ndị ajọ omume, ndị na-ebili imegide m. Onye ezi omume ga-ama ifuru dịka nkwụ, ọ ga-etokwa dịka osisi sida na Lebanọn. Ndị a kụrụ n'ụlọ Jehova ga-ama ifuru n'ogige Chineke anyị. Ha ga-anọgide na-amị mkpụrụ n'afọ ndụ ha. Ha ga-ama abụba ma na-ama ifuru, ịkpọsa na Jehova bụ nkume m ziri ezi, na ọ dịghị ajọ omume dị n'ime ya. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 93. Onyenwe anyị na-achị, ọ na-eyikwa ebube n'uwe. Onyenwe anyị na-eyikwasị uwe, ike na-ekekwa ya n'ukwu. Ụwa ga-eguzosikwa ike nke na-agaghị emegharị ya. Ocheeze gị eguzobewo site na mgbe ochie, ịdị site na mgbe ebighị ebi. Ide mmiri gị ebuliwo elu, Onyenwe anyị, ide mmiri ebuliwo olu ha elu. Ide mmiri ebuliwo ebili mmiri ha elu. Ebili mmiri nke oke osimiri dị egwu site na mkpọtụ nke ọtụtụ mmiri, ma Onyenwe anyị dị elu karịa. Ihe akaebe gị bụ ihe a pụrụ ịtụkwasị obi nke ukwuu. Ịdị nsọ kwesịrị ụlọ gị, Onyenwe anyị, ruo mgbe ebighị ebi. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 94. Chineke onye ọ bụ, gosi onwe gị nke ọma, bulie onwe gị elu. Onye ikpe nke ụwa, nyekwa ndị mpako ụgwọ ọrụ. Onyenwe anyị, ndị ajọ omume, ruo ole mgbe ka ndị ajọ omume ga-ekwu okwu ike? Ndị niile na-eme ihe ọjọọ bụ ndị nganga onwe ha. Ha na ndị gị, Jehova, ha wee chụọ ihe nketa gị n'iyi. Ha na-egbu onye ala ọzọ. Ha na-egbukwa nwaanyị di ya nwụrụ. Ma ha na-asị, Jehova agaghị ahụ ma gbuo nwa mgbei. Chineke nke Jekọb agaghị ele anya. Ghọtanụ ndị nzuzu n'etiti ndị anyị. Unu ndị nzuzu kwa, ole mgbe ka unu gbara ihe? Onye kpụrụ ntị, ọ gaghị anụ, maọbụ onye kpụrụ anya, ọ gaghị ahụ ihe, maọbụ onye na-adọ mba niile aka na ntị, ọ gaghị adọzi, onye na-ezi mmadụ ihe, ọ gaghị ama. Onyenwe anyị mara echiche mmadụ, ha bụ ihe efu. Onyenwe anyị, onye nyere aka n'ịdọ aka na ntị, onye na-akụziri ya iwu gị, ka ị wee nye ya izu ike site n'ụbọchị ihe ọjọọ. Mgbe a na-egwu olulu maka ndị ajọ omume, n'ezie Onyenwe anyị agaghị agbahapụ ndị ya. Ọ gaghịkwa ahapụ ihe nketa ya, n'ihi na ikpe ga-alaghachi n'ikpe ziri ezi. Ndị niile nwere obi ziri ezi ga-esokwa ya. A ga-ebili soro megide onye ga-eso megide ndị na-eme ihe ọjọọ. Ọ bụrụ na Onyenwe anyị enyereghị m aka, mkpụrụ obi m gara ebi n'udo. Mgbe m siri, ụkwụ m na-amị amị, ebere gị, Onyenwe anyị, jidere m. N'ọtụtụ echiche m n'obi m, nkasi obi gị ṅụrịrị mkpụrụ obi m. Ocheeze nke ajọ omume, o so gị na-akpakọrịta, nke na-echefu ihe ọjọọ maka iwu. Ha na-achịkọta ha ọnụ megide mkpụrụ obi nke ndị ezi omume, ma na-ama ọbara na-emeghị ihe ọjọọ. Ma Onyenwe anyị bụ ebe mgbaba m, Chineke m bụkwa nkume olileanya m. Ọ ga-akwụghachi ha ihe ọjọọ ha, ma bibie ha n'obi ọjọọ ha. Ee, Onyenwe anyị Chineke ga-ebibi ha. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 95. Bịanụ ka anyị ṅụrịa ọṅụ nye Onyenwe anyị,
Ka anyị bụọ abụ olu dịka nkume nzọpụta anyị. Ka anyị bịa n'ihu ya na otuto. Ka anyị bụọ abụ olu dị elu nye ya site n'abụ ọma. N'ihi na Onyenwe anyị bụ Chineke ukwu, eze ukwu karịa chi niile. Onye ebe miri emi nke ụwa dị n'aka ya. Ebe dị elu nke ugwu bụkwa nke ya. Onye oke osimiri bụ nke ya, n'ihi na ya onwe ya mere ya. Aka ya kpụkwara ala kpọrọ nkụ. Bịanụ ka anyị fee ofufe ma daa n'ala, gbuo ikpere n'ala n'ihu Onyenwe anyị, onye kere anyị. N'ihi na ya onwe ya bụ Chineke anyị, anyị bụkwa ndị ebe ịta nri ya, na atụrụ nke aka ya. Taa, ọ bụrụ na unu ga-anụ olu ya, unu ekwela ka obi unu sie ike dịka ọ dị na Meriba, na dịka ọ dị n'ụbọchị Masa n'ọzara, ebe nna unu ha nwara m, nwalee m. Ọ bụ eze na ha ahụwo ọrụ m. Afọ 40 ka m na-agbọ alụrụ ọgụ si, ha bụ ndị na-emehie n'obi, n'ihi na ha amaghị ụzọ m. Ya mere, ana m aṅụ iyi n'iwe m si, n'ezie ha agaghị abanye n'izu ike m. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 96. Bụkuonụ Jehova abụ ọhụrụ, bụkuonụ Onyenwe anyị ụwa dum, bụkuonụ Onyenwe anyị, toonu aha ya. Kwuonụ nzọpụta ya site n'ụbọchị ruo n'ụbọchị. Kwuonụ otuto ya n'etiti mba niile, na ọrụ ebube ya n'etiti mmadụ niile. N'ihi na Onyenwe anyị dị ukwuu, a na-etokwa ya nke ukwuu, a na-atụ egwu ya karịa chi niile. N'ihi na chi niile nke ndị mmadụ bụ arụsị, ma Onyenwe anyị mere eluigwe. Ike na ebube dị n'ihu ya, ike na ịma mma dị n'ebe nsọ ya. Nyenụ Onyenwe anyị unu ezinụlọ nke ndị mmadụ, nyenụ Onyenwe anyị otuto na ike, nyenụ Onyenwe anyị otuto nke aha ya. Wetanụ onyinye bata n'ogige ya, feenụ Onyenwe anyị ofufe n'ebe nsọ dị ebube. Ma jijiji n'ihu ya ụwa niile, kwuonụ n'etiti mba niile. Onyenwe anyị na-achị achị, n'ezie ụwa ga-eguzosi ike. Ọ gaghịkwa emegharị, ọ ga-ekpekwa ndị mmadụ ikpe n'ezi omume. Ka eluigwe ṅụrị ọṅụ, ka ụwa ṅụrị ọṅụ, ka oke osimiri ṅụrị ọṅụ na ihe niile dị n'ime ya, ka obi ṅụrị ọṅụ ya na ihe niile dị n'ime ya, ka osisi niile nke ọhịa ṅụrị ọṅụ n'ihu Onyenwe anyị, n'ihi na ọ na-abịa ikpe ụwa ikpe. Ọ ga-ekpe ụwa ikpe n'ezi omume, ndị mmadụ n'eziokwu ya. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 97. Onyenwe anyị na-achị, ka ụwa ṅụrịa ọṅụ, ka igwe agwaetiti ṅụrịa ọṅụ. Igwe ojii na ọchịchịrị gbara ya gburugburu. Ezi omume na ikpe ziri ezi bụ ntọala nke ocheeze ya. Ọkụ ga-agba ihu ya, ọ ga-erekwa ndị iro ya gburugburu. Amụma ya nyere ụwa ìhè, ụwa hụrụ ya wee tụọ egwu. Ugwu gbazere dịka wax n'ihu Jehova, n'ihu onye nwe ụwa dum. Eluigwe na-ekwupụtakwa ezi omume ya, ndị niile na-ahụkwa ebube ya. Ka ihere mee ndị niile na-efe ihe oyiyi ya pịrị apị, ndị na-anya isi n'arụsị, fee ya ofufe chi niile. Zayọn nụrụ ya wee ṅụrịa ọṅụ. Ụmụ Juda ṅụrịkwara ọṅụ n'ihi ikpe gị, Onyenwe anyị. N'ihi na gị onwe gị, Onyenwe anyị, bụ onye kasị elu n'elu ụwa niile. Ị dị elu nke ukwuu karịa chi niile. Unu ndị hụrụ Onyenwe anyị n'anya kpọọ ihe ọjọọ asị. Ọ na-echebe mkpụrụ obi ndị nsọ ya. Ọ ga-anapụta ha n'aka ndị ajọ omume. A na-aha ihe maka ndezi omume, na ọṅụ maka ndị ziri ezi n'obi. Ṅụrịanụ ọṅụ unu ndị ezi omume n'ime Onyenwe anyị, kelekwa maka ncheta nsọ ya. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 98. Bụkuonụ Onyenwe anyị abụ ọhụrụ, n'ihi na o meela ihe dị ebube. Aka nri ya na ogwe aka nsọ ya enyewo ya mmeri. Onyenwe anyị kwupụtara nzọpụta ya, o kpughewo ezi omume ya n'anya mba dị iche iche. O chetara ebere ya n'eziokwu ya n'ebe ụlọ Izrel nọ,
Nsọtụ ụwa niile ahụwo nzọpụta nke Chineke anyị. Ụwa niile bụkuonụ Onyenwe anyị olu dị elu, tienụ mkpu ọṅụ, ṅụrịanụ ọṅụ, bụọ abụ otuto, bụkuo Onyenwe anyị abụ otuto n'elu ụbọ akwara, ọ bụ na n'elu ụbọ akwara n'olu abụ. Jiri olu shames na ụda opi tienụ mkpu ike n'ihu Onyenwe anyị eze. Ka oke osimiri tie mkpu, na ihe niile dị n'ime ya, ụwa na ndị bi n'ime ya. Ka ide mmiri kwụọ aka ha, ka ugwu ṅụrịakwa ọṅụ ọnụ n'ihu Onyenwe anyị, n'ihi na ọ bịara ikpe ụwa ikpe. Ọ ga-ekpe ụwa ikpe n'ezi omume, ndị mmadụ ikpe n'ezi omume. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 99. Onyenwe anyị na-achị ka ndị mmadụ maa jijiji. Ọ nọ n'etiti cherub ka ụwa maa jijiji. Onyenwe anyị dị ukwuu na Zayọn, ọ dịkwa elu karịa ndị niile. Ha ga-eto aha ukwu na egwu gị, n'ihi na ọ dị nsọ. Ike eze nke hụrụ ikpe ziri ezi n'anya, n'ihi na idoziwo ezi omume, imewo ikpe ziri ezi na ikpe ziri ezi n'ime Jekọb. Nye Onyenwe anyị Chineke otuto. Daa n'ala n'ihu ihe mgbakwasị ụkwụ ya, n'ihi na ọ dị nsọ. Mozis na Erọn nọ n'etiti ndị nchụàjà ya. Samuel nọkwa n'etiti ndị na-akpọku aha ya. Ndị a kpọkuru Onyenwe anyị, ọ nụkwara ha. Ọ gwara ogidi igwe ojii okwu, ha debere ihe àmà ya na iwu o nyere ha. Ị nụrụ ha, Onyenwe anyị Chineke anyị, ị bụ Chineke dị mma nye ha. Ọ bụ eze na ị bọrọ ọbọ maka ihe ha mepụtara. Mee ka Onyenwe anyị Chineke anyị dị elu. Daa n'ala n'ihu ugwu nsọ ya, n'ihi na Onyenwe anyị Chineke anyị dị nsọ. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 100. Bụkuonụ Onyenwe anyị olu ike, ụwa niile. Feenụ Onyenwe anyị ozi n'ọṅụ, bịanụ n'ihu ya n'ọṅụ. Maranụ na ọ bụ na Onyenwe anyị bụ Chineke. Ya onwe ya mere anyị, ọ bụghị anyị onwe anyị. Anyị bụ ndị ya na atụrụ nke ebe ịta nri ya. Banye n'ọnụ ụzọ ámá ya n'otuto, banyekwa n'ogige ya n'ọṅụ. Toonu ya ma gọzie aha ya, n'ihi na Onyenwe anyị dị mma. Ebere ya na-adịru mgbe ebighị ebi. Eziokwu ya na-adịrụkwa site n'ọgbọ ruo n'ọgbọ. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 101. M ga-abụ abụ ebere na ikpe ziri ezi nye gị, Onyenwe anyị, ka m ga-abụ abụ. M ga-eme ihe n'ụzọ zuru oke ruo mgbe ị ga-abịakwute m. M ga-eje ije n'ezi obi m n'etiti ụlọ m. Agaghị m etinye ihe ọjọọ n'ihu anya m. Akpọrọ m ọrụ nke ndị na-ada ada asị. Ọ gaghị arapara n'ahụ m. Obi gbagọrọ agbagọ ga-esi n'ebe m nọ pụọ. Agaghị m ama ihe ọjọọ ọbụla. Onye na-ekwutọ onye agbata obi ya n'ụzọ nzuzo, m ga-ebibi ya. Onye nwere anya dị elu na obi dị elu, agaghị m ata ahụhụ. Anya m ga-adị n'ebe ndị kwesịrị ntụkwasị obi nke ala ahụ nọ, ka ha wee ṅụrịa ọṅụ n'ebe m nọ. Onye na-eje ije n'ụzọ zuru oke, ọ ga-ejere m ozi. Ọ dịghị onye aghụghọ ga-ebi n'ụlọ m. Onye na-ekwu okwu ụgha agaghị anọgide n'ihu m. Mgbe ụfọdụ, m ga-ebibi ndị ajọ omume niile nke ala ahụ, ka m wee bipụ ndị niile na-eme ihe ọjọọ n'obodo Onyenwe anyị. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 102. Onyenwe anyị, nụrụ ekpere m, ka m kpọọ akwa m bịakwute gị. Ezobela ihu gị n'ebe m nọ n'oge nsogbu m. Tọọ ntị gị n'ebe m nọ. Mgbe m kpọrọ oku, mee ngwa ngwa ịnụ m. N'ihi na ụbọchị m agwụla dịka anwụrụ ọkụ. Ọkpụkpụ m na-erekwa ọkụ dịka ọkụ. Obi m tiwara etiwa ma kpọọ nkụ dịka ahịhịa. N'ihi na echefuru m iri nri m. N'ihi na olu nke ịsụ ude m, ọkpụkpụ m na-arapara n'akpụkpọ ahụ m. Adị m ka olike ọhịa. Anọ m na-ele anya, dịkwa ka nza naanị m n'elu ụlọ.
Ndị iro m na-akparị m kwa ụbọchị, ndị na-eweso m iwe ṅụọ iyi megide m. N'ezie, eriwo m ntụ dịka nri, agwakọtawokwa m ihe ọṅụṅụ na akwa. N'ihi na iwe gị na iwe gị, n'ihi na ị weliri m elu, tụdakwara m ala. Ụbọchị m dị ka onyinyo nke na-apụ n'anya, m wee kpọọ nkụ dịka ahịhịa. Ma gị onwe gị, Onyenwe anyị, na-anọgide ruo mgbe ebighị ebi. Ihe ncheta gị site n'ọgbọ ruo n'ọgbọ. Gị onwe gị nọ n'elu ya, n'ihi na uche ga-ebili ma mere Zayọn ebere. N'ihi na site n'oge ahụ, oge akara aka eruwo maka nke gị. Ndị ohu ga-enwe obi ụtọ na nkume ya. Ọ kpọrọ aha ya, mekwara àjà ebere. Mgbe ahụ ndị mba ọzọ ga-atụ egwu Onyenwe anyị, na ndị eze niile nke ụwa ga-atụkwa egwu ebube gị. Mgbe Onyenwe anyị ga-ewulite Zayọn, a ga-ahụkwa ya n'ebube ya. Ha ga-atụgharị gaa n'ekpere nke onye tọgbọrọ n'efu. Ha agaghịkwa eleda ekpere ha anya. A ga-ede nke a maka ọgbọ ga-abịa na ndị bụ Onyenwe anyị. N'ihi na o kere ihe, otuto ka o lere anya site n'ebe dị elu nke ebe nsọ ya. Site n'eluigwe ka Onyenwe anyị lere ụwa anya, ka o wee nụ iru uju nke onye mkpọrọ, wee napụta ụmụ ọnwụ. Ka ha wee kpọsaa aha Jehova na Zayọn, na otuto ya na Jerusalem. Mgbe a ga-akpọkọta ndị mmadụ ọnụ na alaeze dị iche iche ijere Onyenwe anyị ozi. O mere ka ike m dị ala n'ụzọ, ma mee ka ụbọchị m dị mkpụmkpụ. M wee sị, Chineke m, ewepụla m n'etiti ụbọchị m. Afọ gị na-adịru site n'ọgbọ ruo n'ọgbọ. Ị tọọla ntọala ụwa na mbụ, eluigwe bụkwa ndụdụ aka gị. Ha ga-adịru laa n'iyi, mana ị ga-adịgide. Ha niile ga-aka nka dịka uwe. Ị ga-agbanwe ha dịka uwe. A ga-agbanwekwa ha, ma gị onwe gị bụ otu ihe ahụ. Afọ gị agaghị agwụ agwụ. Ụmụ ndị ohu gị ga-anọgide, mkpụrụ ha ga-eguzokwa n'ihu gị. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 103. Mkpụrụ obi m too Onyenwe anyị na ihe niile. Mkpụrụ obi m too Onyenwe anyị. Maka nke ahụ dị n'ime m, too aha nsọ ya niile. Ajọ omume gị na-agwọkwa ihe niile dị n'ime gị. Enwetala uru ya niile. Onye na-agbaghara, onye na-agbapụta ndụ gị. Site na nwata ka a na-eme ka ọ dị ọhụrụ. Onyenwe anyị na-eme ili ahụ, na-ekpubekwa gị okpueze site n'ihe ọma dị iche iche, na ebere na ọmịiko gị, nke na-eju afọ dịka nke ugo. Ezi omume na ikpe ziri ezi nye ndị niile a na-emegbu emegbu. Ọ maara Mozis na ọrụ ya nye ụmụ nke Chineke. Onye na-ewe iwe ọsọ ọsọ, onye nwekwara obiọma dị ukwuu. Onyenwe anyị jupụtara n'ọmịiko. Ọ na-edebekwa iwe ya ruo mgbe ebighị ebi. Ọ dịghị enwe obi ebere. Ọ gaghị ata anyị ụta mgbe niile. Ọ gaghịkwa emeso anyị dịka mmehie anyị si dị. Ọ gaghịkwa akwụghachi anyị ụgwọ dịka ajọ omume anyị si dị. N'ihi na dịka eluigwe dị elu, otu a ka ebere ya si dị n'ebe ha nọ n'ụwa. Otu a ka ndị na-atụ egwu ya dị ukwuu. Dịka oke osimiri si dị n'ọdịda anyanwụ, otu a ka o wepụrụ mmehie anyị n'ebe anyị nọ. Dịka nna si enwe ọmịiko n'ebe ndị na-atụ egwu ya nọ, otu ahụ ka Chineke si enwe ọmịiko n'ebe ụmụ ya nọ. Ọ na-echeta na anyị bụ aja. Ụbọchị mmadụ dị ka ahịhịa, dịka okooko ọhịa. Otu a ka ọ na-eto. N'ihi na ifufe na-agafe ya, ọ laa. Ebe ya agaghị amakwa ya ọzọ, ma ebere Jehova ga-adịru mgbe ebighị ebi n'ahụ ndị na-atụ egwu ya. Ezi omume ya na-adịrụkwa ụmụ ụmụ nye ndị na-edebe ọgbụgba ndụ ya, na-echekwa echiche banyere iwu ya ime ha. Jehova edoziwo ocheeze ya n'eluigwe. Alaeze ya na-achịkwa ihe niile. Toonu Onyenwe anyị, unu ndị mmụọ ozi ya, ndị karịrị ike, ndị na-eme iwu ya na ige ntị n'olu nke okwu ya. Toonu Onyenwe anyị.
unu ndị agha ya niile, unu ndị ohu ya, ndị na-eme ihe ọ na-achọ, toonu Onyenwe anyị. Unu ọrụ ya niile n'ebe niile nke ọchịchị ya, mkpụrụ obi m, toonu Onyenwe anyị. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 104. Mkpụrụ obi m, too Onyenwe anyị. Onyenwe anyị Chineke, ịdị oke ukwuu. Onye yikwasịworo ebube na nsọpụrụ, na onye na-ekpuchi onwe ya n'ìhè dịka uwe, ma na-agbasa elu dịka akwa mgbochi, onye na-etinye okporo ụzọ nke ụlọ ya n'ime mmiri, na-eme igwe ojii ka ọ bụrụ ụgbọ ịnyịnya ya, na wọọlụ nke na-eme ka mmụọ ya bụrụ mmụọ ya n'elu nku nke ifufe, na ọkụ na-ere ọkụ ndị na-ejere ya ozi. O tinyere ụwa n'elu ntọala ya ka ọ ghara ịdị mgbe ọ ga-agagharị, iji ogbu mmiri kpuchie ya dịka uwe. Mmiri ga-eguzo n'elu ugwu, ma mgbe ị bara ha mba, ha ga-agba ọsọ. Site n'olu egbe eluigwe gị, ha na-agba ọsọ. Ugwu na-arịgo ndagwurugwu na-agbadakwa n'ebe i doziri ha, ma ha agaghị agafe, ha agaghị alaghachikwute gị. I tinyela oke ha, nke ha na-ekpuchi ụwa. Ọ na-eziga n'etiti ugwu, ha na-asọpụta na ndagwurugwu. Ndị na-agba ọsọ na-enye anụ ọhịa niile mmiri ọṅụṅụ. Ịnyịnya ibu ọhịa ga-emekwa ka akpịrị kpọọ ha nkụ. N'akụkụ isi iyi ndị a ka nnụnụ ga-esi jupụtara n'ụwa, site na mkpụrụ nke ọrụ gị. Ihu na-enwu enwu na mmadụ, na mmanya nke na-eme ka obi mmadụ dị ike, na elu na-eme ka Lebanọn sie ike. Ọ na-eme ka alaka ya sie ike, ọ na-eme ka eluigwe bi, na-abụ abụ n'etiti ugwu site n'ime ụlọ ya. Ọ na-eme ka ahịhịa too maka ehi, na ahịhịa maka ojiji nke ka o wee wepụta achịcha n'obi mmadụ, na mmanụ iji mee ka ndị mmadụ nwee afọ ojuju. Ọ bụ na osisi sida dị n'ebe ahụ bi n'osisi ife ka nnụnụ wee mee akwụ ha ugwu ndị dị elu bụ ewu. Nkume bụ ebe mgbaba maka conis. Ọ họpụtara ọnwa maka oge ụfọdụ. Anyanwụ mara mgbe ọ na-ada. Abalị, ebe anụ ọhịa niile nke oke ọhịa na-asọpụta. Ọdụm na-eti mkpu na-achụso anụ ha, na-achọkwa nri ha n'ebe Chineke nọ. Mgbe ọ dị ha nke ọ kụrụ ọdịdị ya, ọ bụkwa mgbede. Ọ na-ebu ụgbọ mmiri. Ị na-eme ka ọchịchịrị laa, anyanwụ na-adakwa n'ime. Onyenwe anyị, lee ka ebe obibi ha si dị ọtụtụ. Mgbe ahụ mmadụ na-apụ n'ọrụ ya, na-arụkwa ọrụ ya ruo mgbe ọrụ gị ga-agarụ. Na amamihe ka ị mere ha, ụwa dum jupụtara na akụnụba gị. Otu a ka oke osimiri a dị ukwuu ma jupụta, n'ihi na n'ime ya ka obere anụ ọhịa na nnukwu. N'ebe ahụ ka ihe ndị na-agagharị agagharị na-aga. Ha abụọ emeela ka ha gwuo egwu n'ime ya. Ndị a niile na-echere gị ka ị wee nye Leviathan, onye ị na-eri nri n'oge kwesịrị ekwesị. Ị na-enye ha ya, na ha chịkọta ya n'aka gị. Ha jupụtakwara n'ihe ọma. Ma ọ bụrụ na ịzọ ume gị, ha ga-anwụ ma laghachi n'ihu. Ha ga-enwe nsogbu ọ bụrụ na ị nara ya ọzọ, ma ọ bụrụ na ị na-ezipụ àjà gị. E kere ha, ị na-emekwa ka mmụọ dịghachi ndụ. Ha bụ ihe ụwa ọhụrụ. Otuto dịrị Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. Ka Onyenwe anyị ṅụrie ọṅụ n'ọrụ ya. Ọ na-ele ụwa anya, ọ na-ama jijiji. Ọ na-emetụ ugwu aka, ha na-aṅụkwa sịga. M ga-abụku Onyenwe anyị abụ ndụ m niile.
m ga-eto Chineke m mgbe m dị ndụ, ka okwu m bụrụ ihe na-atọ ya ụtọ. M ga-aṅụrị ọṅụ n'ime Onyenwe anyị, ka egbuchapụ ndị mmehie n'ụwa, ka ndị ajọ omume gharakwa ịdị ọzọ. Mkpụrụ obi m, too Onyenwe anyị. Toonu Onyenwe anyị. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 105. Toonu Jehova, kpọkuonu ya, bụọnụ ya abụ, bụọ abụ otuto nke ya niile ndị dị ebube, pato ya, ma kwuo maka obi nke ndị na-achọ Onyenwe anyị rụgharịa ọrụ. Ṅụrịanụ ọṅụ n'aha nsọ ya, ka ọṅụ ṅụrịa. Chọọnụ Onyenwe anyị na ike ya, ihe ebube ya na ikpe ya na-achọ ihu ya mgbe niile. Ọrụ ebube ya nke o meworo aha m ọnụ ya. Unu mkpụrụ nke ohu Ebraham, ụmụ Jekọb, ndị bụ ndị ọ họrọ. Ọ bụ Onyenwe anyị Chineke, ikpe ya dị n'ụwa niile. Ọ na-echeta ọgbụgba ndụ ya na nkwa ya mgbe niile, nke o mere ruo 1,000 ọgbọ. Ọ bụ na ihe o mere na Ebraham na iyi o kwere Aịzik, ma ebe ọ bụ na o mewo ka o guzosie ike nye Jekọb dịka iwu. Ọ bụkwa gị ka m ga-enye ala Kenan, ka ọ bụrụ ọgbụgba ndụ ebi ebi, na-asị, ole na ole na ọnụọgụgụ, ole na ole na oke nke ihe nketa. Ọ bụ ezie na ha bụ ndị ọbịa n'ala ahụ, ma na-ejegharị site na mba ruo mba, site n'otu alaeze ruo na ndị ọzọ. Ma ọ dịghị onye kwere ka o mee ha ihe ọjọọ, kama ọ bara ndị eze mba n'ihi ha. Si nke m, ọ dịghị ihe ọjọọ o mere ndị amụma m. Ọ kpọkwara ma gbajie mkpara achịcha kpamkpam. Ma o zigara otu nwoke n'ihu ha. E rere Josef ka ọ bụrụ ohu. Ha jidesiri ike ụkwụ ya n'ụkpọ. E tinyekwara ya n'igwe ruo mgbe oge ya ruru. Ndụmọdụ nke Onyenwe anyị anwakwara ya. Eze zipụrụ ma tọhapụ ya, ọbụna onye na-achị ndị mmadụ. O mere onye nwe ụlọ ya na onye na-achị ihe niile o nwere, ka o wee kee ndị isi ya n'uche ya, ma kuzie ndị agadi ya amamihe. Mgbe ahụ Izrel bịarutere Ijipt. Jekọb wee bụrụ onye nche n'ala Ham. O wee mee ka ndị ya bawanye ụba, meekwa ka ha sie ike karịa ndị na-emegbu ha. O wee tụgharịa obi ha ịkpọ ndị ya asị, na imeso ndị ohu ya aghụghọ. O wee ziga Mozis ohu ya na Erọn ndị ọ họrọ. Ha gosiri n'etiti ha ozi nke ihe ịrịba ama ya na ihe ebube ya n'ala Ham. O zigara ọchịchịrị, meekwa ka ọ gbaa ọchịchịrị, na-enupụghịkwa isi n'ọrụ ya. O mere ka mmiri ha ghọọ ọbara, gbuo azụ ha. Ala ha wepụtara akịrị, ọbụna n'ime ụlọ eze ha. O kwuru okwu, igwe ijiji na anwụnta wee bịa n'ebe niile ha nọ. O nyere ha akụ mmiri ozuzo na ire ọkụ n'ala ha. O tikwara osisi vaịn na osisi fig ha, ma tipịa osisi ndị dị n'oke ala ha. O kwuru okwu, igurube wee bịa, ụmụ ahụhụ na-enweghị ọnụọgụgụ. O wee ripịa ahịhịa niile dị n'ala ha, ripịakwa mkpụrụ nke ala ha. O tipịara ụmụ mbụ niile n'ala ha. Ọ bụ na mmalite nke ike ha niile. O mekwara ka ha pụta n'ọlaọcha na ọlaedo. Ọ dịghịkwa onye na-adịghị ike n'etiti ebo ha. Ijipt nwere obi ụtọ n'ọpụpụ ha n'ihi na egwu ha dakwasịrị ha. Ọ gbasa igwe ojii ka ọ bụrụ ihe mkpuchi na ọkụ iji nye ìhè n'abalị. Ha rịọrọ, o wee weta nnụnụ ọgazi. O wee jupụta ha na nri eluigwe. O meghere nkume ahụ, mmiri wee gbapụta, wee na-asọpụta n'ebe kpọrọ nkụ dịka osimiri,
n'ihi na o chetara nkwa nsọ ya nye Ebraham bụ ohu ya, o wee mee ka ndị ya pụta n'ọṅụ, tinyere ndị ọ họrọ n'ọṅụ. O wee nye ha ala nke mba dị iche iche, ha wee nweta ọrụ nke ndị mmadụ, ka ha wee debe iwu ya, debekwa iwu ya. Toonu Jehova. Akwụkwọ nke Abụọma, isi nke 106. Toonu Onyenwe anyị n'ihi na ọ dị ndụ, n'ihi na ebere ya na-adịru mgbe ebighị ebi. O nwere ike igosipụta omume ọma ndị a gọziri agọzi ka ndị na-edebe ikpe ziri ezi na-emezi omume mgbe niile. Cheta m, Onyenwe anyị, site na amara nke ndị gị. Leta m site na nzọpụta gị, ka m wee hụ obi ụtọ nke ndị ị họrọ, ma ṅụrịa ọṅụ n'ebube na ihe nketa gị. Anyị nwere ọṅụ nke ndị gị, anyị mehiere na nna anyị ha. Anyị emeela ajọ omume, emekwa ajọ omume, n'ihi na ndị nna anyị aghọtaghị ihe ebube gị n'Ijipt. Ha echetaghịkwa ọtụtụ ebere gị, kama ha nupụrụ isi n'oké osimiri. Ọ bụ na n'oké osimiri Uhie, ma ọ bụghị ya, ọ zọpụtara ha n'ihi aha ya, ka o wee mee ka ha mara ike ya. O wee bara oké osimiri Uhie mba, ọ kpọnwụkwara, o wee duru ha gaa n'ogbu mmiri, dịka ọ dị n'ọzara. O wee zọpụta ha n'aka onye iro, wee napụta ha n'aka onye iro. Mmiri wee kpuchie ndị na-emegbu ha, ọ dịghị otu n'ime ha fọdụrụ. Ha wee kwere okwu ya, bụọkwara ya abụ otuto, ma ha chefuru ọrụ ya na-enweghị nsogbu. Ha echeghị ndụmọdụ ya, kama ha hụrụ agụụ n'anya n'ọzara. Ha nwakwara Chineke n'ọzara, o wee nye ha ọchịchọ, ma o tinyere nkụ n'ime mkpụrụ obi ha. Ha nwekwara ekworo n'ụlọ ikwu Mozis, tinyere Erọn, onye nsọ nke Jehova. Ya mere, ala meghere wee lọda Datan, kpuchie igwe Abiram. Ọkụ wee gbaa n'ime nzukọ ha, ire ọkụ wee gbaa ndị ajọ omume. Ha mere nwa ehi na Horeb, feekwa ihe oyiyi akpụrụ akpụ. Ha wee gbanwee ebube ha ka ọ bụrụ ihe oyiyi nke ehi nke na-eri ahịhịa. Ha na-eche Chineke onye nzọpụta ha, onye mere ihe dị ukwuu, rie ihe n'Ijipt. Ọrụ ebube dị iche iche n'ala Ham na ihe egwu dị n'akụkụ oké osimiri. Ya mere, ha zubere ibibi ha. A sị na Mozis, onye ọ họrọ, guzo n'ebe ahụ n'ime mgbawa ahụ, ga-eme ka iwe ya dajụọ. Ọ gaghị ebibi ha. Ha na-eledakwa ala ahụ mara mma anya, ma ha ekweghị okwu ya. Ma ha tamuru ntamu n'ụlọ ikwu ha olu. Ha egeghịkwa Onyenwe anyị ntị. Ya mere, o weliri aka ya megide ha, ibibi ha n'ọzara, na ibibi mkpụrụ ha n'etiti mba dị iche iche, na ịgbasa ha na Baal-Peoa n'ofe mba dị iche iche. Ha wee rie aja nke ndị nwụrụ anwụ. Ha wee kpasuo ya iwe ka o mee ihe ndị ha chepụtara. Ihe otiti nke ha wee dakwasị ha. Ma Finehas biliri ọtọ kpee ikpe. Ihe otiti ahụ wee dị. A na-agwụkwa ya maka ezi omume site n'ọgbọ ruo n'ọgbọ. Ruo n'ọgbọ mmiri Meriba, nke mere na Mozis ruo mgbe ebighị ebi. Ha kpasuru ya iwe, a tara ha ahụhụ n'ihi na ha kpasuru mmụọ ya iwe, nke mere na o kwuru okwu na-echeghị echiche site n'egbugbere ọnụ ya. Ha ebibighịkwa ndị ahụ dịka Jehova nyere ha iwu, ma ha gwakọtara onwe ha n'etiti ndị mba ọzọ ma mụta ọrụ ha. Ha wee fee arụsị ha, nke bụ mbibi ha. Ee, ha nyere ụmụ ha nwoke na ụmụ ha nwanyị nye ndị mmụọ ọjọọ. Ha wee wụfuo ọbara aka ha dị ọcha. Ọ bụ na ọbara ụmụ ha nwoke na nke ụmụ ha nwanyị ndị ha chụrụ arụsị nke Kenan. Ala ahụ wee merụọ ọbara,
ha wee jiri ọrụ ha merụọ ahụ. Ha wee kwa iko n'ihe ha mepụtara. Ya mere iwe Jehova dị ọkụ megide ndị ya. O wee kpọọ ihe nketa ya asị. O wee nye ha n'aka ndị mba ọzọ. Ndị kpọrọ ha asị wee bụrụ ndị nwe ha. Ndị iro ha megburu ha. E wedakwara ha ala n'okpuru aka ha. Ọ napụtara ha ọtụtụ mgbe, ma ha kpasuru ya iwe site na ndụmọdụ ha. Ya mere ha dara n'ihi ajọ omume ha. Ma ọ hụrụ mgbe ha nọ na nhụjuanya. Ọ nụrụ mkpu akwa ha. O wee cheta ọgbụgba ndụ ya nye ha. O wee chegharịa dịka ebere ya si dị. O wee nye ha amara n'anya ha niile. Ndị na-edu ha n'agha. Zọpụta anyị, Onyenwe anyị Chineke. Kpọkọta anyị n'etiti mba dị iche iche, ka anyị wee too aha nsọ gị, ma too otuto gị. Ka Onyenwe anyị Chineke nke Izrel bụrụ onye a gọziri agọzi ruo mgbe ebighị ebi. Ka ndị niile wee sị, ka ọ dị otu a, toonu Onyenwe anyị.